Mongo no moya mongo bomo nebe ijele nobe. Bishop mwezi koba onye kwa Odinala nobe. Kai pakide gunoro. Tekudegu Oro Adakoma Moso Bishop Mudanoko Bakidegu Onyabala Kamana Ancho Kedo Nyuku ya Gerunala Oro no mume Jideye ba It's Abama on the beat. Mongo jolly bojolu Bishop Mongo Gomo Alo se gale kanne mama Awsomo Odinala kanjeje Akajo fonesi koba Mongo bomu nebe Ijele nobe Nobi jawele Kamuna yochukwu ni obeni na ina bambo Ijawele Odogwu pụtala n'ụtụtụ wee chọwa ifo ga-eme Nobi Ijawele kanyị na yochukwu Ijawele onye na-aza ahịa jisi ike Ijawele kanyị na yochukwu Ijawele ndị na-alala oyibo biko jise n'ike Ijawele ndị na-agba ọgba tumtum Ijawele kanyị na yochukwu Ijawele ndị niile na-anya keke Ijawele kanyị na yochukwu Ijawele ndị na-akwa ụgbọala ọfụma Ijawele kanyị na yochukwu Ijawele ụmụaka anyị nọ n'obodo oyibo Ijawele kanyị na yochukwu Ijawele nwanyị tụli m ọmụ n'udo Ijawele kanyị na yochukwu Ijawele ụtụtụ na-efife ka anyị na-agọ Ijawele kanyị na yochukwu Ijawele ya bụ ọfụ onye ukwu na onye nta na-agọ Ijawele kanyị na yochukwu Ijawele Odinala Bishop ebula ọfọ Ijawele kanyị na yochukwu Ijawele Bishop Nwezi Koba onye ọzọ Odinala n'olue mmanwụ ka anyị jeje na ana Ijawele ya ka anyị na ya olisa mmanwụ jelu Igbo jolu Igbo na n'olu m nnọbụ ụzọ m Odinala ka ijeje ka nkọlụ na ife mmeleme ya bụ mgbe anyị na-eto na nwata ọfụma n'ala Igbo na-asọ ife ọjọọ nsọ anyị niile na-ebi ka nwanne ife na-agala Igbo na mma na ọbụla na-agwọ mgbe ndị Igbo na-emepụ Bishop Nwezi Koba o were ozi ka anyị na-eto ịna n'olu ife niile wee chisaa nwaanyị na-anwụzi n'afọ ime n'obodo anyị ya bụ ife n'ọjọrọ njọ asidenti na-egbu mmadụ ebe niile ọ bụ na abụ na ọ dịghị eme ihe ike na-emezi n'obodo anyị ife adịfe ọgbala ọfụlụ ya bụ ife n'ọjọrọ njọ ịmala ogo ngwanye atama mmọnwụ ya bụ nna mụtala papa Bishop oke gị ka na-akpọ ya ya bụ nwoke nọ n'ọtụtụ oge n'ụwa mụmụ ya ma ụmụ ya anyị niile fụrụ ya n'anya maka na odogwu siri ike ojete ka o ji mee mmọnwụ tụrụ n'oge nke ha ojete ka ọ jabụ odogwu ijele na ọbụ mmọnwụ bụrụ n'ogo nke Bishop Odinala mmọnwụ ojete ka njem mee mmọnwụ ojete dị na agba olu nwa
alụsa na-achụla aja mọlụ na ọmụ na-ekwulile ọdịnala bishọp nweze kọba ofufe ka anyị na-ayọ chukwu onye ọbụla bụ onye igbo nwanne o nwere ife na-achọ mana ọsọ laba be nna gị na o nwere ife ga-achọta maka nkịtị na mba bụ odogwu nọ ya na-eyele mmanle ijele n'ọgụ idozi ife dị na be nna gị ịgawa obodo nne gị na fani na-ebu mmọnwụ ijele n'ọgụ kwara akwa mmanụ ọka anamanụ oche dị mmọnwụ ọbịa m na ruo nne na-alụ m roshebia mmọnwụ ochi nwe m ọgọ nenide ya ozugbo dodogwu ọnene anụmanụ osimiri odogwu ochi nwe onye ọzọ efu mkpa memetụ nke ya kọfụrụ etu na-ekunye igbo mmiri tumtum yọmyọm ọnene ọkwa ọkene nene ogele mmiri alụsala tụla aja ma ọlụ ekwu kaba ọmụ na-ebe ọdịnala bishọp oke mmọnwụ ọkene na afịọ gee ntị eji m akụkọ wee bịa gegidere ntị ụba kwara nwayọọ nwayọọ ọ bụla na mgbe gboo mgbe ndị Igbo na-eme mmọnwụ ịna n'ife nne na nwaanyị dị n'Igbo tolime ewele ọchị wee jewe na alụsị obodo nna ya maọbụ alụsị obodo ukwu nne ya ka ya bụ nwaanyị ma nwa ludo tata n'ife na-eme n'obodo anyị na nwaanyị tolime owewe n'afọ ime ịma na ya bụ ife jọrọ njọ nne na alụmụrụ shebia bụ mmọnwụ alụsị mele ndị Igbo ha wee mụọ nwa n'udo ya bụ alụsị ka bụ mmọnwụ ijele egwu awele ka anyị na-ayọ chukwu ije awele owedịla Igbo na mba ije awele ka anyị na-ayọ chukwu ije awele ka anyị na-ayọ chukwu ije awele okorobịa na-ayọ chi ya ije awele ka anyị na-ayọ chukwu ije awele agbọghọbịa na-ayọ chi ya ije awele ka anyị na-ayọ chukwu ije awele nne na nna na-ayọ chi ya ije awele ka anyị na-ayọ chukwu ije awele nwoke na nwaanyị na-ayọ chi ya ije awele ka anyị na-ayọ chukwu ije awele onye ukwu na-ayọ chi ya ije awele ka anyị na-ayọ chukwu ije awele onye nta na-ayọ chi ya ije awele ka anyị na-ayọ chukwu ije awele ọdịnala bishọp na-ayọ chi ya ije awele ka anyị na-ayọ chukwu ije awele anyị na-agọla eze ka ọ bụ ọfọ ije awele ka anyị na-ayọ chukwu ije awele umezikọba n'ụwa niile ije awele ka anyị na-ayọ chukwu ije awele ọfọ ka anyị jeje ije awele ka anyị na-ayọ chukwu ije awele ọ na-abụ chochi tete n'ụtụtụ okporo agụ ya wee ligolo n'elu nkwụ ọkụ obele ya kwemkwem ndị mmadụ amara na chefo ọ bụ gịnị ka chochi na-achọ na nkwụ ọkwa ka o wee dịrị ya mara iji akwele onye nọ n'ụlọ nọlọ onye nọ n'ezi ma onye na-esi n'ụlọ onye nọ n'ụlọ nnukwu azụ kpata nnukwu nkụ ma obele azụ kpata obere nkụ maka na ekwula oke alalụ nnafe ekwela okwu zuru ike
ọba onye ji akwụnye njikọta ntị adịghị alịlu ijele n'ọbịa fada rịtụnye nnu broda onye ji ego kwanụ nna ya n'ọbụla ọkwala agbụrụ ya egbula ọkala ezike ọba okoro ụwa manịda n'ọbụ ụkwamunu n'ebe ọfanyị na-agọ n'ụtụtụ na ehihie n'abalị ọkwa n'ọba awele ka anyị na-ayọ bishọp nwa ezike ọba anyị bụla akwa wee jewe obodo oyibo ebe anyị jere ịchụ ego mana akalaka dị n'iche ofu nne na-amụ mana ofu chi adịghị eke mmọnwụ n'obodo agala m obodo iropu nwanne m mana na akala aka ekwere wee lọta obodo eko wee kwado wee jewe South Africa mmọnwụ mana akala aka jụrụ wee bụla akpa m wee naba wee laba obodo nna m obodo ezike ọba anyị wee bido ụwa n'isi anyị wee bido wee chiwe egwu nke akpọrọ okporo nke mụ na ebukeze oyimọma mana akala aka ekwela anyị wee jụwa ọgịnị na-eme o wee bụ na bụ malụdogwu n'ọba ọdịnala n'oge ya na-akwụgharị m ife nwoke fụlụ n'ụzọ elika mana emeche n'ọya dị mma ijele n'ọbụ egwu ọdịnala bishọp nwezi nne na-alụ m uruchebịa na-achọ m ya bụ ụka lụsi dị n'ezike ọba a sị na oje ete na chi odogwu alụsị nna na jide ebube na bụ ijele n'ọbụ egwu ha alụmadụ osimiri achọ m mmọnwụ jele mba wee nata na ọ na-achọ m ijele n'ọbụ anyị wee kwado wee jewe wee bụla alụsị wee lawa n'oge m ijele n'ọbụ egwu ibulu nwa ezike ọba ma alụsị na-achọghị mara alatawa na tata n'ife adịgo ma na alụsị na-ete m pake a sị na nwata mala nna ya ọmalụ na-eche ma nwata malụ chi ya ọmalụ ife chere ya n'elu ụwa dịrị ya mma ya ka anyị ji eme ọdịnala mmọnwụ wee na-azụ igbo ndị ọfụma wee na-atọ ndị ekele na agbụ ife niile wee dịla anyị na mma tata na awele adịgo ife adịgo mma maka alụsa na-ejela ozi bụ mmọnwụ nọ na-agọzi anyị ha nyere nwunye dị mma nye m ụmụaka dị mma n'ọbịja wele ogologo ndụ na alụsi ike ya ka anyị na-ayọ nega awele akene na fio isi na bija awele kanyina yeze chito kabia mam biko bia gozem magozem mo kozere malezi oba ndị niile na-akwado anyị eze chitoke gozie ha ọkwanye na-agọ na-esi mmadụ niile ọ dịla onye nta na onye ukwu na mma ọ dịla ala Igbo niile na mma ọ dịla ezike ọba na mma anyị wee jebe n'ọbịa okwenye ya wele
Odinala bishop nwe ezike ọba abụche mụ na-aba akwa mma n'ọka ka mụ na ya bebebe alele nwa ogbenye na-ebe ụtụtụ na abalị ọkwa ka ọ wee dịle ya mma anụmadụ osimiri odogwu alụsị mala ndị loma aka n'ala mmọnwụ alụsa na-achụla aja ma ọlụe ọfọ nna akọ n'ụtụtụ mmọnwụ ka ọ wee dịla anyị na mana ọbịja wele nene alụmụ urushi odogwu alụsị bishọp na-achụla aja ma ọlụe oji nwe m ọgọ mmọnwụ ifeanyị na-ayọgo oge niile ka o wee dịla anyị na mana ọbịja wele ojete n'ebe mmọnwụ alụsị na-ebe ụzọ jebe n'ọgbakọ ịja wee ụgwọ ka ọ bụ ụzọ anyị ji ebele mmọnwụ anyị ji eme ọgụ ma ọlụe n'ọbụ ịja wele anyị na-ayọ anụmadụ osimiri mmọnwụ alụsị mele ogbenye ọbụla ọgaranya ma ọlụe bishọp ekene ya mmọnwụ anyị na-achụla aja ma ọlụe ojege eme ọgọ mmọnwụ anụmadụ osimiri nne m ọma alụsị bụla ụzọ ọfụm n'anya nne na alụm urushi odogwu mmọnwụ alụsị bụla ụzọ ọfụm n'anya ada na ego niile nye ife bishọp ji ekom ọlụe ije awele ka nna ya ọyị na mbọsị eke ije awele na mbọsị orie mmọnwụ ije awele na mbọsị afọ ije awele na mbọsị fọ oge niile na anya na-anọ ije awele ka anyị na-ayọ Chukwu onye bịala ụwa nwe olileanya emecha ọgadịmma na ife anyị na-ayọ Chukwu oge niile ije awele emecha n'ọgadịmma ị na-achọ ego chọwa anụmadụ osimiri mmọnwụ alụsị mele ogbenye ọbụla ọgaranya mmọnwụ bishọp ekene ya alụsị na-achụla kene ndị nke na-achọ nwa chọwa nne na alụm urushi bịa mmọnwụ ya bụ oji nwe m ọgọ ma ọlụe atọ na alụm urushi odogwu alụsị obodo na-atụ ụjọ nedido ya ezuguta mmọnwụ alụsị obodo jadi ebube ma ọlụe nne n'ogele mmiri na-ebu mmọnwụ alụsị bụla ụzọ ọfụ anyị n'anya mmọnwụ jọli igbo jọli anyị na-ekele ihe bụ n'ịja wele ịja wele akwa mma n'ọka ọkwa bishọp na-ebe nwanne m na n'olu aka na-akpọrọ anya ụbọ akwa mma n'ọka nwanne m na n'olu Odinala bishọp mmọnwụ aka ji ọfọ n'ezuka ọba ijele n'ọbụ egwu n'ọbụkwa ịja wele oge niile ya bụ ife anyị na-ayọ lọlọ bishọp odogwu injinia misisi ka na-ayọ Chukwu nwanyị chinyere m mama otugo nwa m ma m otu ndị eze nwa m mmọnwụ ọbụghị na-ebe ife anyị na-ayọ n'oge niile bụ ka ọ dịla anyị na mana ọ bụkwa n'ịja wele okele mmọnwụ na-eche ụmụ ya ijele n'ọbụ egwu ka anyị bụla ekele wechọba odogwu Okechukwu idoko na ebu mmọnwụ
life ka na-akpọghị n'obodo ezekọba mmanwụ n'ibodogwu ọ bụ gị bụ CEO Shadow Paint and Dalus Paint n'obodo Asaba ijele mmanwụ Odinala Bishop Ekeneyi odogwu bụla ebore nne ijele n'ọba egwu mmanwụ ọbụbọ Maria eze n'Igbo mmanwụ odogwu bụla ụzọ ọkwọmnwa aka na-asị Igbo ndị ọfụma n'obodo ihe aka Maria eze n'Igbo mmanwụ jelu Igbo jolu Odinala Bishop nwe ezekọba onye ọzọ ọdịnala n'olue alụsị ije anyị eme nganga ma olue maka na anyị na-akwụba aka ọtọ wee na-achawele ya wee dịla anyị na mma ijele na egwu esube ezekọba wee bịa wele na-ezelu ụmụ Igbo oziọma mmanwụ na-eche ụmụ ya ijele na egwu ka ike na odogwu mmanwụ na-abụ anya ijele zọkwa nje n'obodo ụga Odinala Bishop Ekeneyi mmanwụ na-esele ike na omume ofu nwata ọgụ ụmụ mmanwụ ijele n'Igbo odogwu Bishop Ekeneyi ezekwu Chineke ga-adị n'obodo Idatọ mmanwụ na-awụ uche m ọzọ Odinala Bishop Ekeneyi iso na ndị na-akọla Igbo ọfọ ogene ebe alawa obodo ọbụkwa mmọnwụ obodo Nsụka ka Nnewi ka nzute ọgaranya nwere obiọma ọrụ na-ekwula obodo ma olue iche ekele tusabụọ dike ka a na-akpọghị n'obodo Nkarachi odogwu n'iso n'Ifane ọgaranya nwere obiọma keletus abụọ iche n'anya ekele gị egbe na Nsụka egbe na-awụche mụ n'obi dị kọmanda anti-kidnapping squad na Nsụka egbe na ebu mmọnwụ odogwu sabechi ụwa nne n'obodo ọkụ na anụ mana Nsụka ka ị na-eme mmọnwụ obodo dị mma egbe na Igbo dogwu Bishop Ekeneyi egbe na ebu mmọnwụ ezekọba okorowo mmalita ọkwa Odinala Bishop na-epe onye egwu ọdịnala n'olue ezekọba okorowo mmalita ọ ga-adịla anyị na mana ọbịja wele ndị na-eme gị jisi ike ume ezekọba ebe ọ bụ na ị na-agba mbọ ọfụma na ọ ga-adịla gị na mana ọbịja wele ezekọba okorowo mmalita egwu ahụ anyị ga-ala ọ ga-adịla anyị na mma mbọsị eke ọ ga-adịla anyị na mma mbọsị orie ọ ga-adịla anyị mma mbọsị afọ ọ ga-adịla anyị mma na nkwọ mgbe olileanya gbaba mbọ ọfụma emecha na ọ ga-adị mma Odinala Bishop bụ ezekọba mmọnwụ na ọbụ ụmụ na-ebe maka na anyị kwadolo wee siwe anyị ebula ọfọ wee gọwa wetị n'ọga dịla Igbo na mma ebe anyị na-eje tekakwa maka na anyị ka na-apụta apụta ife anyị gebe akwa mma n'ọka ka anyị nabata
emeche na anyị gafe ọzọ ije awele ha aka na-akpọla anyị ụkọ ije awele ka anyị na mmọnwụ na onwe ya odogwu akada ka mmọnwụ na ọgbọgwụ akwa mmadụ ije awele ọdịnala bishọp ekeneyi ije awele mmọnwụ na-esele ike na omume ije awele ka anyị ọkale ije awele mmọnwụ bụla ibu rie nne ije awele ojeke bịa n'oge ọzọ ụmụ gị ije awele nne na alụ m urusha bịa mmọnwụ ije awele zapaka gọzie n'ụmụ yi ije awele anụmanụ osimiri odogwu ije awele ife na-eme n'ọla anyị mma ije awele oke alụsa na-atụla aja ma ọlụ ya gọzie ụmụ gị n'oge lụla ije awele ha ọgịnị ije awele ka anyị na ije awele ife nne m malụ ma mma ije awele ya mere anyị ji ekwụla ọtọ wee mebe ije awele ka o wee dịla igbo na mma ije awele ka anyị na ha ije awele mkpụrụ onye ezi omume na-ekwe mee ije awele ka anyị na ije awele fabọfa agọzila kwa mee ije awele ka anyị na ije awele mkpụrụ onye kolo ka ọ na-agwọlọ ije awele gba mbọ kụnye mkpụrụ nke ya ije awele ife dị n'igbo ga-agọzi ije awele ka anyị na ije awele ifeọma ga-emele gị n'ụtụtụ ije awele ka anyị na ije awele ifeọma ga-emele gị oge niile ije awele